Igbo ndị nwe m unu asalachi. Asị m nke onye chiri ya zere o ji ngaji ericheta ndị ji aka. Anya bịa ụtụtụ abụ Tuesday abalị 2 n'ọnwa Maachị 2021. Taa bụ ụbọchị Nkwọ. Ịnabata n'akwa akọ nke ụbọchị taa. Aha m bụ Chinonso Ugoji. Na mbụ ka anyị ji Vanguard ebe anyị hụrụ isiokwu ndị a ga-enwe mba ndị Igbo Republic na-abụghị Biafra ọ bụrụ ma enye gị mpaghara South East ọkwa onye isi ala n'afọ 2023 ya ka Udo Ọgaranya na-ekwu. NBC asụchiela ikuku redio Biafra na steeti Lagos. Eziokwu niile ntọkwashi anaghị m aṅụ mmanya chaa chaa ya ka ọ ikpeazụ na-ekwu chai. Ebe ndị ọgbagbo egbuola mmadụ 10 n'otu obodo na steeti Sokoto. Osote isi ala mba Zimbabwe agbala arụkwaghị m n'ihe ebubo ịkwa iko vava na mba ahụ. Elu ụwa ga-achụchanwu nje okoro n'ime afọ a ya ka ụtụtụ WHO na-ekwu. Nyenụ ndị eze ọdịnala ikikere ibu a megide ọnọdụ enweghị nchekwa n'ala anyị ya ka onye eze na-agwa ọchịchị etiti na steeti Kwara. N'ikpeazụ ka anyị hụrụ nke a na Vanguard. Geenụ ntị, ndị Igbo agaghị agbanwekwa agha ọzọ ya ka ụwa zuru ike na-ekwu. Na The Sun ka anyị hụrụ ndị a ngalaba otu ndọrọndọrọ ọchịchị PDP na steeti Metiela Ebeu megide ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'Imo pịasuo gọvanọ Uzodimma. Maka ntuli aka elu kansụl na steeti Delta, APC na-ebo PDP ebubo ime atụmatụ izukọrọ vootu ha n'ohi. N'ihi okwu ọjọọ agbara ikpeazụ, otu Coalition for Good Governance and Rule of Law akatọla Adeyemi gwa ya ka ọ rịọ ikpeazụ mgbaghara. Unu anụkwala Okocha nọ n'ụlọ oriri Bush Bar chia steeti Imo afọ 8 ya ka Uzodimma na-ekwu. Ndị nche ogbe anapụtala ndị na-eme njem atọrọ na steeti Ondo ka anyị na The Sun n'ụtụtụ a. Kpọmkwem na Punch ka anyị hụrụ ndị a otu Afenifere Gani Adams Igboho agbago okpukpu oku megide iri anụ nama gburugburu ala anyị. Ndị ọrụ DSS kpọrọ ndị ndu anyị oku maka igbochi ngwa ndị na-aga na mpaghara ndịda ya ka ndị atụ mgbere ahịa na mgbago ugwu na-ekwu. Okonjo-Iweala nabatara arịrịọ akwụkwọ akụkọ Swiss newspaper maka ịkpọ ya mama ka ukwu. Obiọma dịka njem ụgbọala trọk ndị bụ ihe oriri malitere ọzọ site na mgbago ugwu ala anyị gaa ndịda n'ala anyị. A chọpụtara mmadụ 3 ndị ọhụrụ butere nje Ebola na mba Congo Ebeo. N'ihi ntọrọ mmadụ, ọchịchị ala anyị ga-agwa ụmụafọ Naịjirịa ma na-akwụ ego mgbapụta ya ka obi ọchịchị ala anyị na-ekwu. N'ịgafe na Tribune ka anyị hụrụ isiokwu ndị nke a. Ọchịchị ala anyị agbapeela akara wudide maka ndebanye aha ịgba ọgwụ mgbochi nje okoro. Obi amapụla unu agaghị ebuli ọnụ mmanụ ụgbọala n'ime ọnwa Maachị ya ka ụlọọrụ NNPC na-ekwu. Ọ gaghị adịkwa otu ọ dị na mbụ ya ka Okonjo-Iweala na-ekwu dịka o buru oche onye ndu otu azụmahịa mba ụwa. Ụlọọrụ INEC na-achọ nkwado ndị nwere aka oke iji kewapụta ọgbọ ntuli aka elu ndị ọhụrụ. Ọnọdụ enweghị nchekwa ala anyị bịara kakwuo mma n'okpuru ọchịchị Buhari ya ka onye minista njem ụgbọelu ala anyị Hadi Sirika na-ekwu. Anyị enweghị ndị gbara ọsọ ndụ na mba Benin Republic ya ka ọchịchị steeti Ogun na-ekwu. Ebeo egbuola mmadụ 10 sunye akpa jinja ọkụ na steeti Kaduna ya ka anyị hụrụ na Tribune n'ụtụtụ a. Na Daily Post ka anyị hụrụ ndị a maka ndị ọkpa egbe ịtọrọ ụmụ akwụkwọ bụ obere njọ ya ka Sheikh Gumi na-ekwu. Unu ahụkwala na echichie ime onye ndị otu Maazị Ọbụwa zuru ike adọla ndị Igbo aka na ntị katọọ IPOB na Nnamdi Kanu. Ndị ọkpa
Okobe gwara anyị na aka ọrụ ha ga-afanye n'ogwu ọ bụrụ ma ha enweghị ndị na-agbanyere ya izu n'ime obodo anyị ya kuma akwụkwọ ndị atọhapụrụ atọhapụ na Kagara na-ekwu. N'ihi ọnọdụ enweghị nchekwa Oshimba sezi n'ihe a na-eme n'ọchịchị Buhari akpafele ya n'akụkụ ya ka Bamgbose na-ekwu akpa gị pụọ n'ụzọ ka akpọ onye ọzọ nwanna. Ọ dị mma n'ịga n'ihu na Daily Post ka anyị hụrụ nke a n'ikpeazụ ya ndị ma agbalụkwu megide inye ndị ọkpa egbe mgbaghara n'ozuzu oke ya ka anyị chọrọ na Daily Post n'ụtụtụ a. Na Blueprint ka anyị hụrụ ndị a ọchịchị ala anyị nyela iwu ka ụlọ ọrụ NAFDAC na Customs jichie ọgwụ mgbochi ndị a na-enyeghị ikikere n'ala anyị. Ebe ụkọ mmanụ ụgbọala adala na Zaria ụnyaahụ bụ na Sokoto, taa bụ na Zaria, onye ma ebe ọzọ ga-abụ echi. Kwụnyere anyị aka pasentị 95 ụmụafọ Imo na-ehinye ụzọ dị mma n'ukwu megide Okorocha ya ka onye isi oche Senate Labour Party Dan Nwanyanwụ na-ekwu. Ọkwa na Christian Light ka anyị hụrụ ndị a weghachitenụ ihe dị ọha dịka gọvanọ ya ka Uche Nwosu na-agwa ụlọikpe okpecha ọgwụ. Gọọmenti ga-akpọpụ ndị ọrụ Eastern Security Network anwụchiri anwụchi n'ụlọ ikpe n'ihi ebubo igbu ọchụ. Nwuchie na ehi ọbụla n'ohuru n'okporo ụzọ niile dị n'Akure ya ka Akeredolu nyere n'iwu na steeti ahụ. Na Trumpeta ka anyị hụrụ ndị a Okokobioko ụlọikpe kwupụtala ngwangwa Okorocha ga-enyefe n'aka steeti Imo dịka ụzọ dị mma na-achụ nta nkwado megide gọvanọ pụrụ apụ. Ụfọdụ ngwongwo ndị akpọrọ aha gụnyere Eastern Palm University, Royal Spring Palm Hotels and Apartments, IBC Staff Quarters nke ejiri hiwe ụlọ akwụkwọ Rochas Foundation College Owerri, Magistrate Quarters Olu Road tinyekwara Corporate Office na Guest Guide ebe a rụrụ Kilimanjaro nakwa Market Square, Public Building Plot B2 Otamri South Extension Layout, Ministry okwu ndị metara ụmụ nwaanyị All-in Store nke dị n'okporo ụzọ esi aga Aba nakwa ndị ọzọ. Ngwongwo amaghị akarị ụmụnna. N'ikpeazụ ka anyị ji akwa akọ Nigerian Horn ebe anyị hụrụ isiokwu ndị a maka itiku ụlọ akpochiri akpochi enweghị onye karịrị iwu ya ka onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Imo na-ekwu. Obasanjo degwala bụ onye isi ala akwụkwọ dọọ aka na ntị megide ikewa Naijiria. Weghara n'otu ọrụ nchekwa Eastern Security Network ugbu a Nnamdi Kanu bụ nsogbu ndị Igbo nwere ndị Igbo agaghị agakwa n'ihu agha ọzọ ya ka Waziri Ike na-agwa ndị gọvanọ ala Igbo. Ya ka anyị nọ na Nigerian Horn n'ụtụtụ akwụkwọ n'ebe aka ga-ọsọwa na nke taa na akwụkwọ akọ ndị bịara ahịa na ihe ọmụma anyị bụ na akwụkwọ akọ nke ụtụtụ taa n'oge na-adịghị anya ndị ọma aga m ekwu n'ụmarịsị okwu agelepa anyị na nke taa n'ihe omume anyị bụ Igbo Ezukọ nọrọkwa n'ebe ahụ na-ege na redio Ọhaneze Darlin 107.3 FM Owerri. Ndewonu maka ịnọnyere anyị. Ọhaneze ndị mekelekwa mụ n'ọzọ nke abịa omume anyị bụ Igbo Ezukọ na redio Ọhaneze Darlin 107.3 FM Owerri. Taa bụ Tuesday nkwọ abalị 2 n'ime ọnwa Maachị 2021. Ana m asị unu ndewonu. Ọ dị m isikwa jiri bịa nke taa bụ ihe metụtara ụgwọ akwụkwọ ụmụ akwụkwọ na-aga na IMSU Mahadum steeti Imo. Dịka anyị nwetara n'akwụkwọ akọ Trumpeta n'ụtụtụ taa a na-ekwu na enwela ọgbaghara na enwe n'obi iko n'elu dịka ebulikwuru ụgwọ akwụkwọ Mahadum steeti Imo. N'otu ozi epụtara n'ụlọ akwụkwọ Mahadum steeti Imo ka a nọrọ gwa ndị na-achọ ịbanye na Mahadum ndị nyere ohere agụmakwụkwọ n'ụlọ akwụkwọ ahụ maka agba nke afọ 2020 banyere afọ 2021 ka ha kere mpụcha maka ụgwọ akwụkwọ ọhụrụ ebe epụtara maka ụmụ akwụkwọ na-aga akwụkwọ n'ụlọ akwụkwọ ahụ. E mere nke ahụ iji mee ka ụmụ akwụkwọ mara kpọmkwem ego ole ha ga-akwụ ọ bụrụ ma ha enweta ohere agụmakwụkwọ na ya bụ ụlọ akwụkwọ, tinyekwara ndị nke na-anọ n'ebe ahụ ugbu a ka ha mara ego ole ha ga na-akwụ kwa afọ ọbụla
ya bụ ụgwọ akwụkwọ ha. Ọ dị mma dịka ihe ndepụta ahụ siri kwuo maka ụmụakwụkwọ ndị na-abụghị ụmụafọ steeti Imo ndị nọ na ngalaba medicine ya bụ ngalaba ọmụmụ ihe banyere ahụike ha ga-akwụ otu narị puku naira na 90 190,000 naira. Ndị na ngalaba ọmụmụ ihe banyere okwu iwu ya bụ Faculty of Law ha ga-akwụ otu narị puku naira na 80 ya bụ 180,000 naira. Ndị na ngalaba engineering ga-akwụ otu narị puku naira na 80. Ndị na ngalaba social science ga-akwụ otu narị puku naira na 50. Ndị na ngalaba business administration ga-akwụ otu narị puku naira na 50. Ndị na ngalaba education ya bụ ngalaba ọmụmụ ihe ha ga-akwụ otu narị puku naira na 50. Ndị na ngalaba humanities ga-akwụ otu narị puku naira na 50. Ndị nọkwa na ngalaba ndị ọzọ dịkwa n'iche iche a na-akpọ ya ha ga-akwụkwanụ otu narị puku naira na 50. maka ndị abụghị ụmụafọ Imo maka ndị mkpanụ ụmụafọ Imo n'ezie ha ga-akwụ ndị na ngalaba ọmụmụ ihe ahụike ga-akwụ puku naira 95 95,000 naira. Ndị na ngalaba ọmụmụ ihe okwu iwu ya bụ law ha ga-akwụ puku naira 90. Ndị nọkwa na ngalaba engineering ga-akwụ puku naira 90. Ndị na ngalaba social science ga-akwụ puku naira 75. Business admin ga-akwụ puku naira 75. Education ga-akwụ puku naira 75. Humanities ga-akwụ puku naira 75. Ngalaba ndị ọzọ ga-akwụzi puku naira 75 n'otu n'otu. Emere taa anyị na-ajụ kedu ka ị siri hụta ọnọdụ ọhụrụ a dịka a na-achọ ibulikwu ụgwọ akwụkwọ mahadum steeti Imo. Kpọọ anyị n'ụtụtụ agwa anyị ka ọnọdụ a siri metụta gị na nke a bụ nke dabara adaba n'ezie n'ihi na ọtụtụ mmadụ ekwuola na agụmakwụkwọ abụghị ekwesịghị ịbụ n'efu na-ekwesịrị inwe ihe mmadụ ga-akwụ ga-atụfu tupu enwe ike nweta mmụta nke ọ ga-akwa na-enweta mmụta ahụ ya ji ya kpọrọ ihe n'ihi na agụmakwụkwọ nyere mmadụ n'efu enweghị onye ahụ na-eji ya kpọrọ ya mere ana m ajụ gị n'ụtụtụ a kedu ihe i chere banyere mbuli n'ụgwọ akwụkwọ a na-akwado ime ugbu a na mahadum steeti Imo dịka esiri bipụta ya n'akwụkwọ akụkọ n'ụtụtụ taa kpọmkwem na trọmpeta ka anyị hụrụ ya bụ ozi 08150501073 gba anyị ugbu a gwa anyị chere banyere ụgwọ akwụkwọ ọhụrụ ndị a emere ka ọ pụta ihe na mahadum steeti Imo bụ nke na-eko achịcha ka ọ dị ugbu a n'ihi na ụfọdụ mmadụ etiela ebe a tụrụ anya ha ga-esi nweta ụdị ego dị otu a kwụọ n'ụgwọ akwụkwọ ụmụaka ha tụmadị n'oge a ndị okoro na-egbu egbule n'ebe niile ndakpọkwa akụ na ụba tinyekwara ihe ndị ọzọ kpara anyị aka ọjọọ n'ime afọ a kedu nnọọ ebe mmadụ ga-echewe ihu kpata ụdịrị ego a ọ ga-eji kwụọ ụgwọ ụmụakwụkwọ ụfọdụ ndị nwere ụmụakwụkwọ abụ ụfọdụ nwere atụ ụfọdụ nwere anọ na-agakwụkwọ na mahadum steeti Imo ugbu a ya mere anyị na-ajụ kedu i chere banyere ụgwọ akwụkwọ ọhụrụ a ewepụtara ka ọ dị ugbu a 08150501073 Chinonso Ugoji ka bụkwa aha m ka anyị mara onye na-ebe ugbu a na-akpọ anyị Bọlachi ndewe n'onye m ọ dị ma MC ya gazere gị nụ ọ dị ma nwanne m kedu ka unu mere ndewe bule ego ụlọ akwụkwọ onye ebe a ga-esi enweta ụmụ ego a asị parents a ga-ahazi ego ochie ndị niile ndị ọrụ ọrụ bekee nwee ka bụ obodo ji ụgwọ a na-ebulukwa akwụkwọ elu ịgbado eziokwu ihe asọrọfi eji na-ebuso the former governor agha the government produce free education na Imo steeti ha ma ego ole ka a na-ele ụzụ na ego ụmụ akwụkwọ eji ya na-asụgharị ya ọmazan na-asụ sọ onye chọrọ ọchịchị for 8 years ọ ga-eme property because the investment ga-ahụ na fraud ya eme ka Imo steeti a na-asụgharị ya ha biko ụmụtụ ego na akwụkwọ ụmụ akwụkwọ ikekwa akwụkwọ ha akwụkwọ n'efu ọ na-achọkwa na ha chịrịkwa ịchịkwa ụgwọ akwụkwọ ka anaghị like 30,000 naira 40,000 naira ọ dị mma ya gazere gị nụ ndewo nwanne Chibueze Nwakire ị na-ekwu ka ebutuo ya bụ ego ma akwado na nke a dị ọtụtụ n'ebe ndị nne na nna nọ ọ dị mma 08150501073 gịnị ka ị chere n'ụtụtụ a ị bọọla chi ndewo a gị na-ebe isi akpọ anyị nụ Raymond si avụ ga-adịghị nụ man the so again they're supposed to, even if other people that's what they reduce the amount that amount they reduce the now understand so
It's supposed to use the money after they book ọ dị mma ya gaziri gị nwanne m ị na-achọ ka ebutuo ya bụ ụgwọ akwụkwọ n'ihi na ị na-ekwu na ọ dị ọtụtụ ọ karịrị akarị nyere ọnọdụ anyị nọ n'ime ya ka ọ dị ugbu a n'ihi na onye ọbụla na-agba mbọ ịkwụrụkwa n'ọnọdụ ya ka ọ dị na mbụ mana abịazi ugbu a na-ebulikwu ụgwọ akwụkwọ nke ahụ kpatara na ọ ga-ebu ndị mmadụ aka n'ebe ọ dị ukwu ị na-ekwu ka ebutuo ya bụ ụgwọ akwụkwọ ma mee ya ka ọ dịrị onye ukwu mma dịrị onye nta mma. Ndewo Ịbọlachi nwanne m Awụja Ịbọlachi ya gaziri gị nụ. Ndewo Nigeria to our situation now. When the state in the other because state, we for the just flat. So only state, one other state. If you like, I think that is the too much. Considering that this time around, we should be like it for the actually. And they go down to the different really part of the money. Then you can have a look. Let me go at that school of fun. Even at that school teacher became high. Ọ dị mma ya gaziri gị na Awụja ị na-akpọ oku ka ebutuo ya bụ ụgwọ akwụkwọ n'ihi na dịka ọ siri dị mkpa na aga ụgwọ akwụkwọ maka agụmakwụkwọ na ọ dịkwa mkpa na ebuturu ya nye nwa ụmụ ogbenye nke ọ ga-abụ akarụ nwa ogbenye na ọ dị ọtụtụ dịka isiri kwuo na ọ dịkwa mkpa ka emee ya ka Okeke kwụọ 1 naira Okafọ akwụọ 1 naira ọ bụghị nke ndị si steeti ndị ọzọ kwụọ iche ụmụafọ Imo akwụ iche na nke adabaghị adaba. Ịbọlachi abọọla m Chino Elda ya gazie ya gaziere gị onye ọma m. Ọ dị mma gani usoro ndị ga-amụ ihe ha ga-amụ ebe ha ga-amụ ihe ha ga-amụ ọ mara mma ihe mere mekwa na gọọmenti enwekwanụ n'ike haziekwanụ ụgwọ ọnwa nkekwa ndị mere lọ ọwa ego ole a ga na-akwụ ha ịrụ ka gọọmenti ahụhụ private company ndị ka ịhụkwanụ dọkịta ọwa ego ole a ga-akwụ ha ndị mekwanụ injiniarịn ọwa ego ole a ga-akwụ ha ahazie ya kama abịarụ ha sụpaa ya bịara were onye mere injiniarịn kwụọ ya ụgwọ onye dọkịta ma ịhụra n'ego ndị dọkịta eji akwụkwọ turu karịrị nke ndị ka injinia ndị ka injinia na ndị ka lọ ha bụ n'otu ha hazikwara ya nsogbu na-ahapụ ịnọ na Naịjirịa ụfọdụ nsogbu nọ ihe nchi anyị n'aka ọha anyị ji akata ọrụ onwe anyị self-inflicted problem dịka atọrọ m sị Naịjirịa Imo steeti in particular ka anyị hazie ka anyị hụrụ ndị ji ama agụọ ma ndị hụrụ. Ọ dị mma ya gaziri gị Elda ị na-akpọ okwu na dịka esiri so ya n'usoro na maka ụgwọ akwụkwọ ụmụ akwụkwọ na ngalaba dị iche iche na ọ ga-adịkwa mkpa eji otu a so ya n'ụgwọ ọnwa ndị ọrụ na ngalaba dịkwa iche iche. Ọ dị mma ya gaziri gị Elda. Ịbọlachi ee pastọ Ịbọlachi ndị ọgbapụ ya ọsị n'oge anọzi. Okay, my brother. Na-ekwu na ụgwọ ọnwa akwụkwọ ebule ọtụtụ a na-ekwu na skuul ahụ dị free but enwere onye tigere ndị n'anya abụbụ ya a na-ejebegbe ndị oge okorocha that ọ gbandere very well maka ya maka skuul because ọ nwere edukeshọn na dozi skuul nọ that man dozi and ọ gbandere ndị Imo that time ya na hope ụzọ dị mma bakwa n'ebe a na iburu ụgwọ nwere na ụda ozite ibeja ọga eme nga ahụ iweta ego gwa mbuto ya ala daka nri nwa oge so that ndị agara eremekwe na ekwu 170,000 200 190,000 ka ha nwụrụ nsọ ụmụ ha na skuul ndị ya gaziri gị nụ eke nke gbapụ aka ahịa ndị wonu maka ịnọnyere anyị ga-alachitekwa azụ na nwa mgbe nta n'ọkwa na ebe ahụ na-ege na redio Ọhaneze Darlin 107.3 FM Owerri 107.3 Darling FM. The People's Radio. Bedroom styles, marble, granite and all tiles, aluminum profiles, foreign doors and all sanitary ware. Go to Chemist for Nigeria Limited. For these and many more, for affordable price and quality, you'll be
satisfied. Come to Ken Desmond Industries Nigeria Limited for your stone-coated roof tiles, water collectors, aluminum profiles and accessories for your windows and partitions, stainless steel pipes and accessories for your staircase and handrails, PVC ceilings, marble, granite, and all kinds of ceramic tiles, as well as foreign security and bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles, complete sanitary ware, sale and installation, all at prices and quality that will satisfy you. To get these and more, visit the new ultra-modern 3D Building Materials and Finishing Plaza, Timber Market Junction, Road Safety Road, Naze, Owerri, or Ken Desmond Plaza, 197 Douglas Road, Owerri, or Ken Desmond Plaza, 88 Abba Road, Umuahia. Phone 0803-553-2369. To all the customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emaco Plaza? AO Emaco Plaza, 58 Ihuba Street by Tedlo Road, Owerri, is the place for the electricals and electronics. For those with highest in electrical and electronics. Welcome to AO Emaco Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emaco Plaza, 58 Ihuba Street by Tedlo Road, Owerri. Phone 0803-7213-214. Email emacoglobal@yahoo.com. Emaco Plaza, 58 Ihuba Street by Tedlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. In accordance with the Nigeria Communications Commission, NCC's mandate to link every phone number to the user's national identification number, NIN, 9Mobile as your network of choice is making the exercise nice and easy. Simply dial *996#, verify and link your NIN. Better still, you can visit www.9mobile.com.ng/NIN to do the same. Remember, a stitching time saves all the 9Mobile benefits you've always enjoyed, so hurry now. Charles! Yes, Mama? Go bring 2 sachets of hyper bleach come. Because I go use one take so to white. Then go use the other one take in all the yama jams. But I know they see any yama jams for here now. They small well but they did it. And now why I trust only hyper bleach to take in all of them pata. Make all your white cloths they continue to the white and they kill all the virus and the yama jams. If it cause sickness for your house with the disinfecting power of hyper bleach. Wow, it's here. What's that? What's here, Mom? The new Maxi 20 hand sanitizer. Tell me about it, Mom. The new Maxi 20 hand sanitizer is carefully produced to help us fight germs and provide the right protection for every family. Introducing the new Maxi 20 hand sanitizer to help you fight germs every day. Mom, now I can clean up germs that touch my hands and be fine, right? Yes, son, you can, because Maxi 20 will keep you protected. Yippee! Maxi 20, war on germs. Another quality product from Intercontinental Distillers Limited. Luxury building and accessories. Original Tyson. Luxury Building and Accessories Limited. Ebola Patano Budanio. Italian chip coated roof tiles. Bambam Italian roof tiles. It's a good nulo. Kajara. Asuna Giborota on Kenele Casina Mirina Maya. We also came through Italian stone coated roof tiles. Get the Luxury Building and Accessories Limited name with Rani. Already an Odirinapo. Galaxy roof tiles. Yana luxury roof tiles by Feru. Opuya Beba. Kedina tiles. Already Jimara Puriche. Odin Tekuya Nulo. Odi Yangaro. Okwakaya Walimuya. Odi Hegata Pumuya. All of Barakongwa. Kidebo Chego Bakaya. Opuno Kamu. Opuno Kamiri Noyi. Okay, the Karo Kito Pesere. Yamere Yanodere Shingo. Bond. Classic. Shake. Roman. Milano. Tiza. Slate. Containing just on the teacher. Kolo Yadi Gatari Atario. I can open 50 years warranty. 070-40-333-333. Kajara. Italian stone chip coated roof tiles. Kwababa no no get coated. Are you a petroleum dealer? Do you own petrol tankers? Are you a depot manager? 7117 is the number for you. 7117 is for you. Check your products, and check your payment transactions. 7117 on your phone.
Introducing Downstream Remote Monitoring System, DRMS, for petroleum products depots, retail outlets to monitor and manage all petroleum products activities using *7117#. DRMS is powered by the Department of Petroleum Resources, DPR, Petroleum Regulatory Agency of Nigeria. Agademo Walia, Emenelu Hesinala, Emenala Hesinelu. Amadi one name, oh, one in your so a wayo. Mbichin nem Kekari wayo, even an Ando Sochibu, Ndi Homan as Sonse Bidokole Gobwenti Krakinaki, Neresin de Madonaki. Chain, you will not way, and they made it about Koshiri Bono. Mbano, always Sonane Bono, the Consumer Protection Commission, educationally watching Dinana Odiara, Pokohano Libe, Matoko Hanga, Ebobele Hundina Gobwenti Krakinaki, Neresin de Madu, Biko, Boroso Gavano Loron, the Consumer Protection Commission. Na area B, Charity Risopade, New Owerri. More Krika Bohana Karakwent India. 09079381270. Mobu 07068175981. Mobu kwa 08074932723. Asiwala wega wao. Obalobokoburu ntichiya. Ndị na-eweturu n'ozi a bụ ndị Consumer Protection Commission Imo State. Enjoy all the action, fun, and excitement of the UEFA Champions League this season with a cold, refreshing bottle of Pepsi. Pepsi, official sponsors of the UEFA Champions League. Pepsi, for the love of it. The Ministry of Commerce and Industry have observed with pain that despite the earlier warning against street trading within Owerri municipality, traders are still constituting nuisance around the Rotibi Street, School Road, Ekionua, Christchurch, Tetlow Roads, etc. Therefore, the ministry is asking the traders to immediately relocate on or before 5th of March 2021 to any market of their choice amongst the following: Relief Market, Imo International Market, Ebrada Ubomiri, Alaba International Market, Nazi, Building Material Market, Nazi, etc. Already, Imo International Market, Ebrada Ubomiri, and Alaba International Market have asked traders to move into their markets free of charge for 6 months. All landlords who have converted their residential buildings to markets should immediately vacate these traders. Failure to comply will attract stringent measures from government. It is our resolve to ensure sanity and free flow of traffic in the municipality. This is to serve our people better. Signed, Comrade Simon Ebebulem, Honorable Commissioner for Commerce and Industry. 107.3 Darling FM. The People's Radio. Ọ dị ma ndị ọbanihe mmanye bụ Igbo Nzukọ Kenegeti taa dịka na tụlee banyere ụgwọ akwụkwọ ụmụakwụkwọ mahadum steeti Imo dịka nọrọ na nso nso a bulikwuo ya elu dịka mere kemara na mbụ na ka ọ dị ugbu a ndị na-abụghị ụmụafọ Imo nọ na ngalaba medicine ga-akwụ 190,090 ndị ka na ngalaba ihe ọmụmụ okwu iwu ga-akwụ 100,000 naira na 80. ndị na ngalaba engineering ga-akwụ 100,000 naira na 80. Faculty of Social Sciences ga-akwụ 100,000 naira na 50. Faculty of Business Admin ga-akwụ 100,000 naira na 50. Faculty of Education ga-akwụ 100,000 naira na 50. Faculty of Humanities ga-akwụ 100,000 naira na 50. ndị na ngalaba ndị ọzọ dị iche iche ga-akwụzi 100,000 naira na 50 n'otu n'otu. Maka ụmụafọ Imo, ndị na ngalaba Faculty of Medicine ga-akwụ 995. Ndị na ngalaba Law ga-akwụ 900,000. Ọ dị mma 900,000. Ndị na ngalaba Engineering ga-akwụ 900,000. Ndị na ngalaba Social Science ga-akwụ 75,000. Ndị na ngalaba Business Admin ga-akwụ 75,000. Ngalaba Education ga-akwụ 75,000. Humanities ga-akwụ 75,000. Ebe ngalaba nchezo ga-akwụkwa 75,000 n'otu n'otu.
anyị na-ajụ kedu ka i siri hụ ọnọdụ a dịka ụfọdụ ndị na-agba kalịkalị ka ọ dị ugbu a iji kwụrụkwa n'ụkwụ ha ọzọ site na mkpamkpa nke nje okoro nakwa ndakpọ nke okwu akụnụba anyị hụtara n'ime afọ a abịazie ka ọ dị ugbu a na-ebulikwu ụgwọ akwụkwọ ụmụ akwụkwọ na mahadum steeti Imo. kedu ka i siri hụta ya bụ ọnọdụ? Ọ bụzi okwu na ụfọdụ ekwela na agụmakwụkwọ kwesịrị ịbụ n'efu kama na ọ kwesịrị ịbụ aka ruo ogbenye. Kpọkpa anyị na akara ekwentị anyị bụ 08150501073 08150501073. Chinonso Ugoji ka bụkwa aha m. Ị bọọla chi? Ibolachi. Ndewo. CPC. Nwanne m. Ya gaziele gị no Dikin. Ọ Dikin Kingsley Eluchie nwafọ Orogwe Ewerewe. Orogwe City of Progress. Etu a gaa n'ihu. Anụ m na mgbichi na-abụọ. Ọ dị mma. Na Goodness of God. Ihe m na-ekwu n'ọtọ anya ndị nna parents ka tara ha ahụhụ. Onye nwụrụ m ise ma ụmụ anọ zụtara na university wụrụ nwafọ Imo steeti. Ego ndị a ha kpọrọ 70,000 or 90,000 ya akwụ ahụ ga nnọọ ọkperi nri lee ka ha na-apanye ego ụlọ ma ndị landlord bili na ha etime ma ndị na-ere ahịa bili na ha etime ebinyere ha na diga ego ọrịba mmụọ awụdị a ka o werela anyị mma dịka nke isi na-eruchie ya gazere gị no dịka nke isile o tiela ọpịa ọkọ n'ebe ahụ sị ka ha butuo ya n'ihi na ọ dịghị mma ha mee ya ngọ ga-abụ onye nwekwe nke ọha ya ụmụaka nọ n'ụlọ akwụkwọ ndị ahụ enwe ike kwulipuo ya bụ ụgwọ akwụkwọ ọ dị ma 08150501073 Bọlachi. Abọla m nwanne m gị na ebe isi akpọ anyị nụ Onyekachi ebe gị si akpọ ya? Ọ dị mma gaa n'ihu. Ihe m na-ekwu okwu ya wụ dị ka akwụwa ya enweghị ihe o mere bikọs a mere ka anyị mara ya na edukeshọn awụhụ free so na ekwesịrị ịdị na-eji ego akụ maka edukeshọn so ị na-akwadosi ka akwụwa dị ụgwọ. Ọ dị mma ka akwụwa ya ịkwa ọ dị mma ya gaziere gị onye kacha na-akpọ ka akwụwa ya bụ ụgwọ akwụkwọ n'ihi na agụmakwụkwọ ekwesịrị ịbụ n'efu na ahụla nne ya. Ọ dị mma 08150501073 ka bụ akara ekwentị anyị. Kpọọ anyị gwa anyị ka o siri dịrị gị n'isiokwu nke anyị wepụtara taa banyere mbuli ụgwọ akwụkwọ mahadum steeti Imo. Ị bọọla chi? Ndewo ya gaziere gị no chief. Ọ ga-adịghị na mma. Ụwa mara gị m onye nke m. Olubu Chief Awolowo Nkwodede. Onye a na-echukọ na sped gburugburu etigbo ụmụnwa ada ike na Nzobo. Ọ dị mma. Onye ọbụla mana afọ onye ọbụla ndị mmadụ ga-aṅụ ọṅụ ọ bụrụ onye Chineke gbata n'ọchịchị. Kekere iwu ị na-ebule ụgwọ akwụkwọ enyu. Emechi otu ọ ga-abara iji na harị. Ị ga-eme n'otu ọ ga-awụ ka ha fi wụ na ụmụ anyị hafi ga skul ugbu a. A na-ebunye elu n'ego a na-adịrọ. A na-ebunye ego elu bunye ya otu a gọvanọ chekwa ya na ihe na-esi ndị ụmụ ogbenye ike. Achọghị m ụlọ akwụkwọ ya nwere oke ndị nwere ego ụmụ ọgaranya. Ọ dị ha na-ekwu ọ bụghị na ha na-akwụ onye ebe ya akpọsị ọ dị maka akwụ ụgwọ akwụkwọ. A ga-akwụ ụgwọ akwụkwọ mana a ga-esi ọya mụrụ ego elu ka ụmụ ogbenye jami skuul gaa akwụkwọ n'akwụkwọ onye ọla na-eme ya ewuru gọvanọ ị na-eme ya ga-eche maka ndị na-adị otu ọ dị ha anyị ga-enweta ụmụ alụmaje n'ala Igbo ị na-ekwu okwu ga-ekwu onye ga-agbasa dị ma nwata na dinta ebe ga-adịrị ya maka onye ọzọ mma akwa oke ọjọọ bụla nye dị edukeshọn ọnwụ na ọ merechara kama na ọnwụ nwa ihe o chekwu na ọ na-echeta maka ndị ọdụ ụzọ ọ dị ha ihe dị ha adakwa gọvanọ gaghịla ha achịgbachịbụ ihe chekwa maka ndị ọdụ ụzọ ọ dị ha ụkọ ihe ebunye elu ihe che maka ndị ogbenye anyị nwụrụ otu gọọmenti ya dụ na mmanụ. Ndewo ya gaziere gị nwanne Chief Awolowo Nkwodede ị na-ekwu ka akpụtara ngọ ga-aba n'ọnụ n'ihi na ejikwa n'otu abụla elu ọ ga-emetụta ụmụ ogbenye n'ebe ọ dị ukwuu. Chekikwana onye ji ụmụaka abụọ atọ anọ maọbụ ise n'ụlọ akwụkwọ ahụ otu ọ ga-adị ha n'ọnọdụ a ejiri bulie ya bụ ụgwọ akwụkwọ tụmadị ndị nke na-abụghị ụmụafọ steeti Imo ya bịara nnọọ bulie nke ha ọkpụkpụ ọ karịrị akarị biko nụ ka mara ihe a ga-eme ya. Ị bọọla chi? Abọla m chi onye nke m ịnụ. Ọ
dị n'isi a na-eji nke onye n'Igbo. Ifi ndewo nwanne m gaa n'ihu. Ndewo. Ọ bụ eziokwu ọ na-akwụ ụgwọ akwụkwọ agụmọta skuul kwesịrị ime ya aka rute nwebenye na-aghọta ka ọ bụrụ skuul ebe ya ha ndụkọ naanị ndị bara ọgaranya na ọ bụrụ onye ji ụmụ atọ na onye lene ndị rụrụ ọrụ biri na mmadụ dị ka kwụ ụgwọ ọnwa Imo steeti ọ ndị ụmụazị ga skuul ole ha ga-ejikwa ụgwọ ọnwa a ga-akwụ ụgwọ ọnwa a ga-enye ụmụ akwụkwọ ego eji eri na ya ga-akwụ ụgwọ ụlọ bụrụ ụmụ ihe ndị ọzọ na ha ndị atụrụ ụmụ ihe ndị ọzọ ọrụ n'aka gọọmenti kpechikwara n'imela ndị mmadụ ebere mmadụ ihe siri ike dịta mara butu ebute isi na ibugo ya ebugo dọta batara nye free education bụ ezi mkpụrụ ọkpọrọ free education pata apụga bọtụ ka dis nke ya dịta mma bọtụ o nwere dị na skul na ndị ahụ otu esi dị na gọvanọ kwesịrị ile ndị mmadụ anya butu ihe ebutu ya na n'ibu na ebuli so that aka ga-ezụtara ndị nwebe ndị aga skul izụzọrọ ikpeazụ ya na ịkpara ndị mmanya dị ihe nke ọ dịla dị ume ọchị ọrụ ya ka gwọdị gaziri gị nụ Ifeanyi Ejinke onye ị na-ekwu na ọchịchị steeti Imo kwesịrị ibutu ụgwọ akwụkwọ ebutu n'ihi ọnọdụ anyị nọ n'ime ya ka ọ dị ugbu a karịa ibulikwu ya ebulikwu n'ihi na nke a ga-emetụta ndị nne na nna n'ebe ọ dị ukwuu n'ihi nyere ọnọdụ akụ na ụba anyị nakwa nje okoro bịara wakpo anyị n'ime afọ gara aga nakwa n'afọ anyị nọ ka ọ dị ugbu a ọ dị maka mgbe tinye gị n'ụtụtụ taa Ifeanyi Ejinke onye Bọlachi ndewo nụ ajụ ogu halo isi aha gị gịnị? Ambrose Eke isi ebe? Ọ dị ma nwanne gaa n'ihu nụ nọnso hụrụ anụ na akwụkwọ awụziere ihe ndị ọgaranya sọsọ n'Imo steeti nke anyị na-ekwu ọ ga-adị ebe anyị kpuchi ụgwọ ahụ emekwa ihe nọ ha n'obi ọ na-agbagbara anụ ugbu a amaghị ihe ọ na-eche ọ pụtara na okolọta aklanụ mma na ihe gbasara akwụkwọ free education n'agbanyeghị asụrụ ọnwa yoro n'ime ya mana ya ahụ pụtara na onye nke anụ ugwu achọrọ ka akwụkwọ bụrụ ihe ndị ọgaranya sọsọ ụmụ ogbenye aga aga akwụkwọ biko rịọ ọnyị ya ma ọ bụrụ na ọ ga-ekpe ya biko ya budo ego a ọkarala ka ya ga-emefu ya onye ọbụla dị akwa kemgbe ekwugoro okwu a onye ọbụla na-akwa akwa biko nweta ka ọ na n'ọnụ ọ dị mma ya gaziri gị ụwa mara gị mma maka ntụnye gị ọ dị mma ị na-ekwu na anyị kwụchaghị ọ ga-anụ ọ dị mkpa na anyị kwuru n'ihi na otu oge ka anyị na-ekwu ebe a ha anụ n'ihi na ọ bụ ya ejiri hiwe anyị ebe a dịka ụlọ ọrụ mgbasa ozi nke ọ ga-abụ gọọmenti ime nke na-adịghị mma ikwuo ya ebe a hụ ha ha anụ nwee ike sepụ aka enwere n'ofe tutu ya wa aka mmadụ n'ọtụtụ oge anyị na-ekwu ha na-anụ nwanne dịka anyị na-ekwukwa nke ugbo ha na-anụ aja aka na ha ga-eme ihe ndị kwesịrị ekwesị iji hụ na ebulatara ụgwọ akwụkwọ ndị ala nyere ụmụ ogbenye aka ndị na-agụ akwụkwọ na ya bụ ụlọ akwụkwọ 08150501073 bụ akara ekwentị anyị Bọlachi ndewo ya gaziere gị ndewo nwanne ma gị na-ebisi akpọ anyị ọ dị mma chief gaa n'ihe nụ ihe chọrọ ekele ibuli ụgwọ elu ọwụghị ikonye nwesịrị mgbanwe na teatọ pụọ ibulicha ya a ga-akpụkpụ ya akpụ na akwụkwọ otu ebuliri ya ndị lekchọras n'obi a and ihe eji akụziri ụmụ akwụkwọ ihe and every other thing gọọmenti ọ ga na-elebata anya na-eme ọfụma ka ihe ha wụ weta isi n'akpa ha salary workers emepere increase salary other people gara nọ na gọọmenti gara apụrụ maka emepere increase and the way things is are difficult now everything is able to ụmụaka ha ga-erite eri so this thing ebuliri ọ dị too high si ha butuo ya ọ bụtụrụ mgbe ọ ga-ekwe ndị nne na nna ọkwụkwọ so that ekwekwa n'ụgwọ so ya enwe ike nweta ego ọ ga-eji asọlve other problem. Ọ dị mma ya gaziere gị nụ ị na-ekwu na ihe nọ n'ụwa ugbu a tiri ego ọ ga-adịkwa mkpa ka ebutu ụgwọ akwụkwọ ka ọ ga-abụ nwata akwụkwọ ahụ ego ji akwụrụ nwata ụgwọ akwụkwọ akwara ego eji enye ya nri oriri ọ ga na-adị mma na-ewere ego eji enye nwata ihe oriri jikwa ọrụ ya ụgwọ akwụkwọ ya gbara ọnụ na-aga akwụkwọ dị mma ọ dị mma kpa ahụ ọ dị mma ndị maka iwere ohere anabata ndị ọbịa pụrụ iche n'etiti anyị ugbu a bụ ndị si n'ụlọ ọrụ Better Life Estate and Properties wụcha